Okwupụta okwuala ka omebe iwu Anambra State Right Honorable Santochukwu Udeze ekwugo mkpa ọ dị inwe ezigbote ndị omebe iwu nwere ezigbote echiche na iwulite steeti nwere ezi nchekwa ma nwa ọganiru ma mee ka amata na ndị na-emebi iwu kwudosiri ike na ewube steeti kwudosikwere ike ọ bụ na ewezuga amamihe na ezigbote ebumnobi a haziri nke ọma ịmara na mmepe ga-abụ akụkọ ịkọja. O mere ka amata nke a n'oge ọgbakọ retreat abalị abụọ chịkọbara maka ndị otu alaka omebe iwu nke asatọ nke isiokwu ya bụ ndị omebe iwu nakwa mmepe nke steeti. Emmanuel Chigbata bụ onye ọrụ anyị gara n'ebe ha wee kọrọ anyị ka abịa ihe si wee gaa. Dịka okwupụta okwu si wee kọwaa, ya bụ ọgbakọ nyere ohere ileba anya n'etu a ga-esi wee kwado ihe nke bụ imepụta iwu ga-enyere ọrụ gọvanọ Soludo na-arụ na steeti a aka. Ka ọ na-ekwu okwu n'isiokwu nke bụ Principles for Effective Legislation and Collaborative Governance, otu onye n'ime ndị gwara ha okwu pụrụ iche, onye bụbu onye minista nke Aviation Chief Osita Chidoka, kwuru na imebe iwu nke ọma bụ nke gbatara ụkwụ n'ikpe nkwụmọtọ na-eneghị anya na ụdị otu onye si nwee ego ma ọ bụ ọnọdụ ya n'obodo. Onye bụbu onye Clark nke ụlọ omeiwu Maazị Pius Udo kwuru okwu na njikọ dị na imepụta iwu nakwa ọchịchị obodo. Onye Deputy Speaker Right Honorable Chukwuma Okoye, onye Majority Leader Sir Ikenna Ọfọdeme na onye na-anọchite anya Anambra East Constituency Barrister Obi Nweke na ogbo ya nke Idemili South Barrister Ebuka Obi kọwara ya bụ ọgbakọ dịka nke ga-enyere nnukwu aka na imepụta iwu obodo.